Shalom, everybody. Shalom, shalom, shalom. Praise Yahweh. Praise Chukwu Okike Abịama. Onye kere eluigwe n'ụwa niile. Ọ bụ n'aha ya na ike ya ka m ji wee bata n'ugbo awa. Onye kere eluigwe n'ụwa, akpọkwa m isi ala nye gị. Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu Okike Abịama. Chineke sị m gwa ụmụ Biafra niile, ụmụ Igbo ma nwa ebu n'afọ, bụ Chukwu Okike Abịama, n'ihe ekwensu na ndị otu ha na plan n'ebe Nnamdi nwanne anyị nwoke nọ, na plan ka ha gbaa ya ọgwụ ara ka ọ yiwa ara, so that ọ gaghị echetazi ihe gbasara Biafra, and ọ na-ekwuzi okwu ọ gaghị amazi ihe ọ na-ekwu. N'ihe a ka ha na-eche n'ebe ọ nọ, mụ gwa onye ọbụla bara ya ekpere, the whole Biafra ebe ọbụla ụnụ anọrọ, ụnụ baa ya ekpere, ka anyị bee ekpere kpọkuo Chineke na olu ike, na ya ọrụ Chineke ga-anụ akwa anyị, na ya nọnyere ụmụ Igbo, na ya nọnyere ụmụ Biafra, ụjọ atọ n'anya. Anyị bee ekpere ụzọ ọbụla ha ga-esi wee megide ka ememine nwanne anyị nwoke, anyị kpee ekpere n'isi ya. Yes, o nwekwara Psalms ọ sị na aga m enye ka e wee kpee ekpere n'isi ya, na onye nwaanyị ga-eburu anyị agha site n'ọbara nwa ya bụ Yahushua, na onye nwa kpọrọ Nnamdi okwu, na ya agaghị ahapụ anyị ka oke ohimiri rie anyị, na aha nwa ya bụ Yeshua, ọkpara Chineke. So biko, na o ruole na omume, mma na egbe agaghị asọvụrụ anyị problem a, akpọmasị na iwe na ọnụma agaghị asọvụrụ anyị problem a, maka na egbuwe anya imi ebewe, egbuwe imi anya ebewe. Anyị nwere ike ị na-efili na ọ gbasara anyị, gịnị kọnsaịnịrị anyị n'ime okwu a, ebe ọ bụ na ọ gbasara anyị. Mana ihe nchọ ime gị ka ị mata bụ na ọ dawa, Chineke gbakọta anyị azụ, ọ dawa, ọ ga-emetụta imi, metụta anya, metụta ntị. So biko nụ, ka anyị were ekpere wee so nsogbu a, were ekpere wee so agha abata anyị, maka na anya Chineke mara ama agaghị eri ụmụ ya. Ọ sị m gwa ụnụ, hapụ ụnụ ike na ọgụ agaghị ewetara anyị peace, ọ gaghị ewetara anyị joy. Ihe anyị ga na-ekpe bụ ka Chineke chedo nwanne anyị nwoke ekwensu ji, and ka ọ hapụrụ anyị, ka ekwensu hapụrụ anyị nwanne anyị nwoke n'udo na ọṅụ, ka Chineke wụ Chief Justice Chukwu Okike Abịama bata na kesi ya, bata na nsogbu a, ka ọ ghara eri n'isi nwanne anyị nwoke. Ekpere ka ọ nidiri, and ekpere ọ nidiri bụ onye ọbụla yawa Chineke mgbaghara n'isi ya. Mgbaghara ka anyị nidi, God mercy. Ụzọ ọbụla o si wee mehie Chineke biko ya gbaghara ya. Ọnkọ o chetara n'ụkwụ, nna m biko gbaghara ya. Ọnkọ o kwutara n'ọnụ, nna m biko gbaghara. O nwee ebe ọ zọnyere ọkpa, hapụ ndị nwa Chukwu Okike Abịama, gbaghara ya n'ụzọ niile, mana tọpụta ya na-agbụ ekwensu na ndị otu ha kere nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. A ga-ekpe ekpere n'isi ya, ma gụọ Psalms n'isi ya. Ya ozi Chineke Chukwu Okike Abịama sị m zie ụmụ Biafra niile all over the world. Without God, without Yahweh, without Chineke ụwa niile, enwere ihe anyị pụrụ ime. Hallelujah. Amen and amen. Ọ short message. Ọ ka nwekwa ozi ndị ọzọ o dunyere m, nka ya ezikwu. Amen and amen.